ụmụnne m na ụmụnna m elu otu ọ nọrọ ọ na-enwekwarechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala m achọghị m igbu oge ọnụ ihe m na-ekwu ngalugbo na aga m egbu ya na nkenke n'ihi na oge adịghị anụ m otu nwanne nwoke akpọ m na fon si nwaanyị mba nnọọ mza ya sị m were ihe n'ugbo mere gboto were ya mba ụwa na enweta eshi emehie enweta eshi meluo na ọ nọta anya ụta na ihe na ya na-akụrụ m ka m hapụ ịsụ na nekele na ọnwụ n'ọnụ otu onye na ya makọchakwara m ya na ya ga-enye m nọmba nwunye mkpekwa nwunye jụọ ya ihe niile ya ekwu enwere ebe echetụ achị ụmụnne m sị dị m gaa n'ihu ya sị mgbe ya topụtara nwa okorobịa ya topụtara dimkpa ya na-eme ọfụma nwee businesses nwee steady income ego ebido batawa ya rụọ ụlọ n'oji bekee ebe ya bi ụlọ ya bigbo nga ya na-akụgara m ihe n'ugbo n'ọnwa ụlọ ya rụrụ rụọ otu na vileji kwụọ ezigbote ụlọ na vileji na-agbaga ụgbọala mma dara ụda otu ka ya na-eji agbagharị for business ya otu ka ya na-eji eme okeshọn kwụji ọfụma leze onwe ya anya ya sias na nwaanyị ọbụla ya lụrụ ụgbọelu na ọ gaghị ata ahụhụ ịba ịga n'ịtụ nwaanyị tụtekwana nwaanyị mara mma ke dabara ya anya ha kpaa ọnwa anọ agwa nwatakịrị masịrị ya ya propose marriage okwerekwen ya pụlie ya ụgwọ isi lụọ ya traditionally lụọ ya n'ụlọ ụka by the special grace of God ya na nwunye ya mụọ ụmụ atọ nwoke n'ọhịa ha mụrụ ya gwa ya sị na ọ ga-enyekwa ya nsogbu mgbe niile agbachitụ shedi emepe na amụ ka nwa na ya ga na-akwụ ya salary until ya atọcha ime ụmụaka galite bido skuul onwezi ihe ọ chọrọ ime ya sọpọtụ ya nwunye ya kwere ebido kwụọ ya salary ọ nụrụ n'ụlọ mụọ ụmụ atọ si ya mụchana ya nwe gwakwana ya sị ha ekwerekọrịta na ha amụchana ụmụaka galitechara ya jụọ nwunye so out of salary ya na-akwụ ya na nwere ego ya n'aka ebe ọ chọrọ ibido biznes nwunye si nwekweghụ ya si oke izoke ji ya sị ngwana ya ga-achọ biznes ọ ga-eme leruo anya ọ mara biznes ga-aga ọfụma na ihe o tekiri nwunye nọ 3 months boy ya ga-achọta biznes ga-amụkwa n'anya bịa ya jụọ nwunye sọ ego ole ga-ezuru iji bido biznes that amount a nwunye kpere aha ya tụkwasị ya 1 million naira akwụnwa biznes ya akwụnwa nwunye kwụjie n'ihi na ya ma na adakpara ya n'ọwa ebe nwunye nọ ka ya ga-ele anya ele biznes o mebikwa ele ya omene ya years nọgidezie mara na ije nwoke aka ka ike akpa ya atụtụrụ gbụchara ya ọ yi isi n'ala ihe ike kpara ya aka doghachi ya to square one shie ya ọba aka abụọ kpọpụrụ ukpom n'ala nwunye agwa ya agwa nwunye ya gbanwee nke tụrụ ya n'anya ele nwunye ya mere ihe niile mana n'ime ihe niile ka nwunye kacha mee ya nwunye mara na ya wụghị onye na-achụ nwaanyị ọ na ya sị ka ya na nwunye nọ ihe nwunye na-agwa ya wụ na ọ wee ego wụ mma nwoke na nwoke na-ejighị ego utu a na-eli ya ọtọ na o kwesịghị otu na onwe temere ya ego na-anụ ihe eji wụrụ nwoke na-akpọte ntem ihe ọ pụtara wụ bịama abịala pige nwoke na-ejighị ego girishi ya na-akpọ tentem ekeli o mee na ụbịam accept na ya nwụ na nga ihe ya nwụrụ na ya dara nga ihe ya dara na ọ bụrụ na ọ gwụla na ya chọwa ụzọ ọzọ ga-achọwa ọrụ ga-achọwa ihe ya ga-eme ka ya bilie kwụjie n'ụdị ya na-ele nwunye ya jụọ nwunye sakwa ya establishiri ọfụma akwa ya kwụnwara ya n'ụdị ọ n'ihi ihe ka nwoke na-eji akwụnwa nwunye ya gwa ya sị na nkwụnwa ọkwụnwara ya awụghị ịbịa paaki edowe ya so that ya evuvusie ka niile ya palie epe ya gwa ya sọkwa ma problem ya nwere na ihe nwunye emeghị ekweghị ihe ka ya na-ekwute okwu na nwaanyị mba nnọọ na kọnji gara ịtagbu ya for 8 months 9 months 1 whole year nwunye ekweghị ka emeta ya aka ya ewere room nke ya n'ihi na ụlọ ahụ ya rụrụ ya ebu ibu ụmụaka nwere room nke enwe spare 3 rooms na-enwe onye nwunye aga-akpa ka kpara otu chije n'abalị ya lakpọ ebe ahụ chije ya lakpọ gba ụzọ kpara m ya kpọọ ogo ya nwaanyị wụ nne nwunye na o kwesịrị ekwesị ka nwaanyị ya na-ebi n'ụlọ ya lụrụ n'ụdị ejiri lụọ nwa ya ịnọrọ 1 year o kwe ka emeta ya aka chihu ofu barịcha otere ya ma gwaracha ya okwu otere ya mma ya echere dọ lakpo na room ke gba shoes and ọ maara ya wụghị onye okwu and ọ maara na ya wụ onye ihere and ọ maara ya anaghị achụ nwaanyị na ọgọ na o kwesịrị ekwesị na before ya gwa ihe na ihe echekọtalata ya ga-esi agwa oge nwaanyị si ya na nna na ihe akpatalụ nga aha anawo na ọkwa ihe onye nwunye ego na-ekwu na ihe ya chọpụtara wụ nwa ya amụchana nwa ote ya ha amụchana na ụfọdụ ụmụ nwaanyị na-ala ka a na-abụ ha karakara ikekwa ịjụ ịtụrụ ime tụgị ya so oke nsogbu anọ nwaanyị mba nnọọ nza ọ si ala vileji
ga-ewere ala ya ketere ree ya rebie ya isi gaghachi back to ndị na-ebighị ahịa ha ahụ ya tie na ha efiliri na ọ gaala relocate gawa ala bekee na ọ gịnị mere na-ahụzi gịnị mere na-ahụzi ya kọwara that importer the importer asị that na ọ gịnị mere welite ha ọkwụ bịawa kemgbe na ọ nọrọ ọdụ bịawa n'otu ọbụla o shidere na ya na ya zụtara ahịa aka ọ kọwara ya ihe mere n'otu o shidere na ya ga-ebiga ya ahịa ọ na-erepụta ọ na-abịakwa ụgwọ ya sị oke were nga ya ji nye ya sị o na o jicha ego ọ ji akwụta akwụtụ na-ele ya o ji asị ahịa awala ya jọsọrọ egbu dị mma na nsogbu anọ na ya achọghị ibiga ya ahịa ọ ga-aga ya were otu na ya cheke buru ahịa ọbụla ọ ga-ama o bubaga ya na shọp ya sụchi anya n'ụdị ahụ shọp ya ji eju gị mgbe sụchi anya n'ahịa ju kọstọma bịa ọ ga-ahụrụ ihe ọ ga-azụta na ya achọghị ibiga ahịa a na-echo echo ọhịa ọ ga-abịa na-agba ọsọ ahịa na ọ karịala ya na ụta ka this man si gbuo ya ahịa ewere terela bịa mee ahịa offload shọp ejuhe n'ọnụ ya were ego ọnụ ntara ọsị akwa na ọyịye nne ya ka need the money na ya were gawa buru ahịa ga-azụwa ahịa ya were ahịa ego ọnụ ntara chọwa laghachi na enweburu shọp ka ya hụrụ mana ihe eji ewe ya because of ego ya laghachi akwụzi ụgwọ shọp ahụ kọwara landlord so okenye ya nwere ike join ha abụọ together ka ọ dị biga mana ọ nọ na site na otu eshiri meet up buruzie ahịa bubaga ebe ahụ kwụrụ n'ụdị nwanyị mba nnọọ nza na ya kwụrụ n'ụdị na m lezie ihe mega ugbu a na ọ ebe ka ya ihe kpatara na ya eji si na mgbotoro ya mba ụwa lee ma ya ihe ya kwuru ọ ya ekwuteghị ya na nwunye gazie n'ime aja gaa zụrụ peteri ma ndị ke sitru ma ndị ke dị ka net ma ndị ke dị n'ụdị agha ma ndị ke dị wanka ha bịa ya na ụmụ ihe ndị a ụmụakwụna na-eyi a na-eji ya ise use ma ọha nwaanyị ahụ n'anya need you all these things before ya banye anya ọ bịazi ọ na-eyi agagharị n'ihu ya bịazi bịa imetụ ya aka ya gwa ya sị nne ya sị na o lee ya ugbu a na ya laghachila n'ọnọdụ otu ya dị before ya bịa lụọ ya kwa ọma ya si ya gbagharakwara na ya hapụchakwana ihe ndị ahịa ndị achaghị eji iwe na frustration ekwughị ya si no na ihe o kwuru obi ya and na okwu ndị ahụ o kwuru motivetiri ya nwa na okwu ndị ahụ o kwuru gbara ya ume na ya anaghị ekwu na ha alụchana na ya nwere naanị 2 conditions na ya ga-akpọ nwanne mpa ya ọnkụl ya ka eso ya n'ụdị omenala ka ọ ga pruvuo that na for 1 year ahụ ọ na-apụ mgbe ọ sọrọ ya na ọ na-aga shop lọta mgbe ọ sọrọ ya o kwee ka ya na ya abụọ nọ dịka di na nwunye na-enwe nwoke ọzọ riri ya elu ka 1 condition 2 na ọ bụrụ na o chefuole dị ya throwback pictures otu ọ dị mgbe ya nwa bịara lụrụ ya na ya ga-esendịrị ya one of those pictures na o nidiri ịgaghachi back to otu ahụ ọ dị mgbe ya hụrụ ya ọ laghachi ọ na-aga gym eme exercise ọ nwere ihe ọ chọrọ ịṅụ ọ gaje surgery at her own expense otu ọbụla ọ chọrọ ime na ọ laghachi back to figure otu ahụ ọ dị mgbe ya matara ya na ọwa ya na ya abụọ ebidekwa ebe a kwụsịrị ma ọwụ ma ọwụghị ya na ya forget it na ọ dịla ka ọ ga-adị na ya nweta ego na nwanyị mba nọ ya na-akwado ịga nọtapụ ụlọ eke ọzọ fee that side hapụrụ nwunye ya ebe a ụmụ ya mgbe ọ sọrọ bịa leta ha ebe a ọ bịa leta nke chọkwa ịbịa nọ side abịa nwunye ya bịa nọ na mma ote nwunye ya dịzie n'anya na ọ dị ya ka shi na mma niile nwunye ya mara na ihe niile atọ nụrụ ti igwe na nwanyị mba nọ nza na ya na-anọ n'ihu nwunye like this ụmụaka gacha skul ya kpara ncha were fon ya baa ga na-ele pọn vidio gbage on na-agba ncha n'ihu nwunye were aka ka nwoke na-eli nwunye sị na ihe ọwa esemokwu dị n'etiti di na nwunye na-ese ya forever na ọ kwesịrị nke ahụ o kwesịrị kwa ya rịọla ya garịọ ya ga-egbu onwe nga ya rịọga ya sọrị ọla yes mana agụrụ ya anaghị agụzi ya na ihe ọ subject ya to for 1 whole year na fon ya juru n'ọnụ na pornography n'ọhịa ma ọkwa ya nwunye nọ na dị ọda rum ekwu ụra ya nụrụ ebe download eketa ụkwa ndị ọzọ mara ha na-ama ya were ncha maka na ya adịla used to it nwanyị mba nọ m ya sị nwunye ebufu na mhụ nwunye na ibu kwere ya ọnụ na ibu na ya ahụtaghị ya before na ibu ya masịrị ya n'ihi na ya na ya abụọ awụọla nne na nna na-elegede anya ibu nwunye anya before na ọ wa achọkọta condition na o mere ya echeta ya elege picture ya mgbe na ya na n'iwu ụlọ nna ya na-elewu picture ya ote nwunye si change drastically na-esend ya back to memories ya na-echeta mgbe ha nwege good times na mgbe ụfọdụ ga-ewere picture ya mgbe ha mege Valentine ya na-ele picture nwunye na-ele ihe ọtọ ọnụrụ na before na ya ahụtagaghị ibu nwunye mana ugbu a na ihe ọ sọkwara mee na ọ ga-alaghachi back to figure na ibu a na ya agaghị eme ya accept na o mere ya laghachi back to ote ya nọ before ya mata na ọ ga-alaghachi back to ote ya onwe ya nọ
before ya mata and ihe ahụ na ọ ga-awụdụba ya ọnụ na ọ ga-eprove rịrịrị ya ọkwa mgbe ụfọdụ mmadụ ga-asị na ofe na onwe egwuregwu ka egwu na m dekwekwe nọmba ya kpoo ya ụmụnne m ọ dọrọpụla nọmba ma kpọọ nwanne anyị nwaanyị ya ekpebe n'akwa si nwa mba nọ na m rịọwara di ya n'ọwa arụ aka ọrụ ekwensu na ihe niile di ya kwuru na ọ bụ eziokwu and ya regret everything now. Okwu ekwulekwucha m sị ịkpọlanụ mmanụ enyeghị ọsịsa dị mma mgbe ọ gbakwutere so ị ga-akpọ mma nke onye aka rịọ ya ihe mere jụrụ njọ 1 year dị too long ọ wee long time ịgbanye gị na-ebi punishment ka ebe obi nọ na nne why ya sị nwaanyị mba nọ ya ma na ọwa akọrọ ekwensu sị ya gwa ihe ọ pụtara na gị na nwa gbaganụ ncha na room nke nọ ka ọ bụ na enwere ka o si dị ya sị nwaanyị mba na ya awụghị onye sokiriwo na enwere ka ịnọcha 6 months na DSF dị awe na awụghị onye sokiriwo kama ọ jọs na ewetega imposion na-eweta m sị ma inwe onye sokiriwo ịmakwana na di nga awụghị onye na-agba n'eji nwoke lụrụ nwaanyị ya mma ọ na marriage ka ụnụ nọ. It's not all about what you want but what both of you want. You must adjust. Ị gaghị ekweta because echiri gwa m na ụlọ ụka ji ego gị mmụọ ị hụtara na ya datara mgbe ahụ o ji ego mgbe a ka ị filiri na ihe gị na-emega aghọtaghị m ka ọ hapụ ịpụ iji ka ọ gịnị mgbe ego gwụrụ nọ that means gị hụtazie na ọ dịkwa njọ ị mere jogburu onwe njọ ị ga na-arịọ ya it's not over because okwu gị ha okwu ịgbasa the marriage ma ụmụnne gị ma mmanụ ma anọ onye ọbụla rịọwa n'ihi n'otu obi ya dị now ị continue like this ihe nwere ike ịga wrong ọ ihe na ugbo mere ka nwoke na-eji alụkwago nwaanyị nwunye nwaanyị na imere jụrụ njọ jogbudere na njọ mana aga m arịọkwa ya n'ụdị ka m ụmụnne m na nwunye agbanyụọ m gakwuru ihe di ya sị nna m nwunye m si adịghị proud of ihe m nwee ofu mkpụrụ ka ọ sị ịtụrụ ashị biko gbaghara lee tụkwuru okwu ahụ anya kwere maka ọmụṅụ biko ụmụnne m mana ekwekwucha ọhịa m sị m abịa gbotere ọnụ ịnụ ngala na ewu nwaanyị nọ na di ewu nwoke ji nwaanyị marriage is a long journey. Ihe ọbụla gị na onye gị na-ebi na-eme ihe gị pụta n'ogbo lụrụ aka naanị ya nụrụ alone sọsọ ya gba a particular journey gba ụzọ enwere ụzọ dị bumpy dị rough gị lụrụ aka naanị ya gbawa ụzọ ahụ ọgbacha ụzọ ahụ si n'ụzọ ahụ pụta marriage ahụ ga-adịgharị ọ ga-adịcha ụtọ ọ kwesịrị dị enweghị ụzọ kwesịrị ka ị hapụ gị aka onye gị na ya abụọ nọ ma ọ dị mma ma ọ dị njọ tụmadụ onye na-enweghị ihe ọjọọ mere nọ gị pụta nnọọ ihe na-enweghị isi gị lụrụ aka naanị ya na-agba ụzọ ịkpa awa elu awa ala na that lonely part na that phase of his or her life sọsọ ya agba ụzọ ahụ ọgbacha ụzọ ahụ rute na the end of the tunnel hụ ọkụ ya ihe dị iche ga-adị. Don't do it. Ahapụla aka ya ma ọ bụrụ na edebeghị through with that marriage. Ịhapụ aka wee kọwashi marriage mgbe ụfọdụ some people ga-anọrọ n'ime marriage mana ha adịla separated in it ihe aha wụ marriage. Ole nke ị na-eme ugbu a na be supportive in everywhere. Ọwụghị ọ dị mma gị nọrọ ọ dị njọ gị gbakpụrụ wụọ igide awụrụ nnu o jụrụ njọ jogbu udele na njọ. Ụmụnne m nwanne anyị nwoke gụkwa akụkọ kọmentị ọnụ enweghị ọnụ ga-atụkwasịra m ya ụnụ tụkwasịra m ya nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ.